abụghị na-agba mbọ mana to cash out na-afịagharị na disappointment karị na ife na-esili gị ike goro olu m akwa Igbo gota ya ofu were ose ọjị 7 tinye n'ọnụ were akwa ahụ chede ya ntu a were ose ọjị ahụ n'ọnụ gbuo ife chọrọ ife ọbụla na-ebutere disappointment ife ọbụla na-ebutere setback ife ọbụla na-ebutere gị barịa na ntata ka ị na-ebreki ya ka ife bụ ife ka ọ bịaba ka ego ka ọ bịaba ka biznes o niile dị n'ụzọ ka o ruo owu nso ị na-anụ ibe m na-ekwu ife o niile eji eji ya ruo gị aka meji na mmụọ meji na mmadụ ịkwụsịa tarie ose ọjị ahụ pụọ ya na dị akpa mee 21 n'isi gị imechasịa ya were aka ekpe kụwa ya ịkụwa ya esi n'ebe ahụ isi wee kụwa ya wee gaa si ụzọ ọzọ wee gaa imepụrụkwa ife ibupụ na alụgo burukwa ya bak ife nsị ka mgba gị ọ bụrụ na imesie ya ị ga-afụ ife dị iche from that day to 21 days ị na n'ihe m na-ekwu ife amanya n'ọchịn asịkwa m na ụdị nsogbu ọsọ ọgwụ bụrụ ya ka ị nwere n'ime ya na ọ ya dị mma ịma na ife ji enwe paracetamol enwe spirit enwe cotton wool n'ụlọ bụ onwe ka isi si wee waba ya amanya n'ọchị nke ịṅụọ ya onwe ka isi merụ arụ ka ị were the spirit fichaa ebe afọ ka ọbara kwụsị ịgba ọ ibe ndị onye tụ this instant